Igbo kamgbe anyị matara onye Igbo anyị maara dịka onye ihe gbasara Igbo na anụ ọkụ n'obi anwesi dịka na-agba afọ 70 ụmụ ebumnobi na nrọ na-arọ gbasara Igbo enwere ndị mezuru na enwere ndị na-aka na-agbaghị anya mmiri na ọ dịka gasị na ya wụ ihe mere ka anyị dịgodo n'ebe a Chiwu ji edebe gị n'ajụjụ ajụ m nke na-agba m anya mmiri iri ife na-agba m anya mmiri iri nne Igbo anọkọrọ ọnụ ị na-enye anya o nwere ọgụ a ga-asị Igbo nụwa kịta ka gbakọ ọnụ wee nụọ anya bụ ọgụ Igbo tisasi ya etisa mana ọ bụrụ ife dịka ndọrọ ndọrọ ga-achịkọta Igbo na omenala ọ bụ na ị na-anya na Naịjirịa anyị niile sọọsọ Igbo bụ ndị na-agọ ọjị agụ Yoruba na-akọ ọjị Hausa na-echipịa ọjị iwe dị egwu mana Igbo weta ọjị ejide ya n'aka wee kpọkuo Chukwu wee yọọ ya ahịhịọ ma udo ma ịhụnanya ma arụ ike ma ọganiru ife a ka eji ayọjụ sọọsọ anyị nwa na-eme ya kedu ebe nji wee kwuo onye omenala anyị nwere ike ijikọta anyị ncha na ife dịka ịwa ji sọọsọ Igbo na-awa ji kedu ife kpatara na anyị enwere ike ana Igbo niile na-awa ji ovu ụbọchị ọ bụ na Igbo niile ekwekọrịta si na ife dịka ọnwa ite naanị na-arọ nya Septemba izu ụka na-abụ n'ime Septemba Satọde onye ọbụla ga-anị ya n'ime Septemba ka awa ji ibu na ebe ọbụla Igbo nọ eyile abụ Igbo eje abịa egote ji egote ọkụkọ onye ọbụla bụ nwoke si agalite na ndị buru na awa ji tata Igbo niile awaka ji ọnụ mgbọsị ya ga-awa ji onye bụ gọvanọ na Ebonyi achịkọta mmadụ one na one sitebe Enugu eziga Anambra eziga Imo etu a ịbụ na anọkọ ọnụ etu a anyị agba egwu eji mara Igbo anyị eti mmanwụ ụdị egwu ụmụ agbọghọ na-agba ndị na-akara ọkpụsị ala na-agba ụmụ obeligwa na-agba ma ọ bụ na ọnwa na-eti n'obodo agba anya agba mgba eji mara ọ emekọ ibe niile ọnụ a na-asị na Igbo ejikọrọ ọnụ ndị Igbo n'obodo oyibo eme ibe a n'obodo oyibo ka anyị si eme ya ebe a ọnwazi ibe anyị chọrọ imeni ọ bụrụ ohere ahụ ka a ga-ewelu wee zie ozi n'Igbo so ibe a dụrọkwanụ mma ka a na-emezina ya ọ bụ na ị na-anya ịbụ na ọsọsọ anyị bụ ndị oyibo ka na-apụ ala na Naịjirịa niile onye Hausa bịa ikene nne ya ọ masị ya n'oyibo onye Yoruba jee ikene nne ya ọ masị ya n'oyibo onye Igbo jee ikene nne ya sị ya good morning sir kama ya sị ya ụtụtụ ọma nna m ọ dịrọ mma mma agwakwa gị eziokwu o ife kpatara ya bụrụ na-achọ ka egosi na na-asụkazi oyibo ma ọ na-eme ka oyibo mana afọ ọma ndị Igbo kpatara ya kere etu ọ bụ ndị Igbo dị ịsaa na-akpa nkata ovu onye na-abụrụ onye Igbo bata kama vaga na-asụ Igbo wee tụgharịa anya sụrụ ya n'oyibo ka onye a wee solu nọdụ ịghọtago emezi anyị ife a na-akpọ nationalism Zik wete bụrụ anyị nwa ka ọ bamiri n'ọkpụkpụ ọvụma ọkwana ya kpatara ya anyị mebezie enye oke ndị inu anyị na-achọ ka anyị sụọ oyibo ka o wee dị na kasnavani ya anyị kpachapụ kwedozie omenala nkebe na asụsụ nkebe anyị ike gụzie anyị UNESCO mara ọkwa na ọ ma etezi aka asụsụ Igbo anwa pee na ama na-anụzi ya ọzọ esi m Ghana nata moto ka m ji wee je
obodo niile anyị gavesi ma Togo ma Benin Yoruba na Hausa anọsị na ya mana ọsọsọ n'ala Igbo ka Igbo nọ ebe ọbụla ebutere Igbo bụrụ ndị bịara abịa ya na ọ na-ewute m rinne na asụsụ anyị na-akwado ịnwụnụ omenala anyị na-akwado ịnwụnụ anyị gbachi nkịtị ọ dị mwute eziokwu ana m agba ọgwụ ara 3 mana ọ ka na-eli mmiri na-agbabụ ebe a na-agwagoro enye m nsogbu rinne anụgo m ọgwụ ya ndị mmadụ makwu ka na-anụ Chukwu nyere aka ọ bụ na arọ a na-abịanụ maọbụ nke anyị nọ n'ime ya n'o na-elu ọnwa Septemba n'ọnwa itenaanị ndị ọha na eze wee sị ọ dị mma na bido ara na Igbo niile ga na-agbakọ ji ọnụ Chukwu tụzie m aba mgbagobe si daalụ na m alụsị gị ebe nchọ elu ya nọ nka kara enye m nsogbu